n'ọlọgwụ ka esi eme ka mụ na chi na-eme si n'ọlọgwụ ka esi eme ka mụ na chi mee si n'olugo ka o si elu oyi n'olu ka o si elu mwesi n'udelude o mwesi n'udelude sokwa anyị na-abịa ebe Egwu-Eji mee mana mụ na chi si je gasị n'aka Chukwu dị ya una n'ugo Egwu-Eji mee Umu Obiligbo abịa oyi akụ nwa bụ ọka nna aza ebugasị na nya n'okpu ọzọ ebe anyị Chukwu mụ na chi melele ka m na-ebe Egwu-Eji mee Egwu-Eji mee ala chi mee ala chi mee egwu dike egwu dike egwu dike egwu dike egwu ebube dike egwu ebube dike ebube dike someje ebube dike somana ebube dike someje ndị Egwu-Eji na-abịa oyi si n'olugo ka o si elu oyi ebube dike na ị ga-adị oho ive nna alụ ka mụ ji elu ive ọgaranya nnenete mmọnwụ ọ bụ ụlọ ka onye ranede n'ive ọ na-eme bụkwa nya na-edeluge mgbịlịgba odogwu na-akụ ebe ị na-anụ ka mụ na-ebe oho ọgaranya mgbịlịgba odogwu ọlọbụdu dike nwụrụ ma odogwu a na-amarọ dike aka mgbịlịgba odogwu na-akụ ma mgbe dike kwụrụ anyị ya mụ ebe n'ude si na anyị na-abịa oyi nsinude dike na-ede oho nnekwute mmọnwụ na-akpụ ebe nnekwute mmọnwụ na-akwa oho ọgaranya nnenete mmọnwụ ntinye egwu ebube dike egwu odogwu nye aka nnekwute mmọnwụ na-akpụ oyi mbelede nyere dike ọkwa mbelede ka nya ji edeluge udeludọbala tule udeludọbala tule n'olue n'oge osi elu alachimee alachimee Egwu-Eji mee Egwu-Eji mee jiwu n'olue ka ọ na-elu Egwu-Eji mee osi n'udelude sokwa anyị na-abịa ebe udeludọbala tule udeludọbala tule n'olue n'otu osi elu alachimee na bụ na mụ na chi melele ka m na-ebe n'udelude si na anyị adị oyi ife na-ewe m iwe n'ụwa bụ na nwoke nwe ibi ya a sị na nwoke nwe ibi ya ka ngụkwalị kedu sị ka nwoke ga-esi yọ nwoke ibi ya ego dịka anyị akọvalị akụkọ ele mgbe m pụtara abịa mana melela abịa ma ncha ma ọ bụ nwaanyị ogbuelu ya ewu ma ọ bụ ọtọgbuelu ya azụ ife nna bụ ka mbụ na-ekwu oyi ife nwoke nyelu nwoke ibi ya bụ nga jidelu m mbọsị oye jide m n'onu ihe ọ gị ka enyelụ m aka ma mbọsị oge jide m n'onu nwaanyị ọ ga-enyelụ gị aka kama ọ chọrọ onye dị ya mma gaisi kwadokwa anya igbuve azụ ogbuve na nso inyebe ego nyekwe na nso ọrụ obodo n'ụlọonu
n'ụlọ ọgwụ ka esi eme ka mụ na chi na-eme anyị abịagokwe ka anyị si abịa okwu na-agwa m ikolobịa lekwa ajọ ọyị ka ịwaghalị ya ọsọ lekwa ajọ ọyị ka ịwaghalị ya ọsọ ife nna bụ ka m na-ekwu oyi ebe ọhịa emelụ mmadụ ajọka n'elu ụwa oo ịbụ ajọ ọyị gbabalị ya ọsọ n'elu ụwa oo magwalụ na chininna bụlụ nwanne m na galaka anya bụlụ nwanne m oke solu ngwele mamili ọgọkwanụ mgbele ọji akọkwa oke ịbụ ajọ ịgbabalị ọsọ ị na-anụ ka mụ na-ebelugo ọrụ obodo n'ụlọonu m ụfọdụ ka egwuregwu basa ajọ ijekere ike ka ewesị na mba bodogwu n'oso n'ife a na-alụ jezozie n'ụwa bụ agbụgbụ isi ọjọ ka ofe ife a na-alụ ewezielu nya welụ anya bụ ife ka isi amamụlụ akọ ebe ndị nwe ọlụ n'ọsọ na-eme ndị nwe ọlụ nọ n'ụsọ onye mgbu na-egosi ilu ma ndị nwe ọlụ na-ezochi ilu mma ma ndị nwe ọlụ na-ezochi ilu mma ife na-alụ ka mbụ ji elu ife n'ụfọdụ nọ n'ime nga ọbụla ebe ajọ ọyị na-emesi mmadụ ebe ma na ọ dịlọ mma inweta ajọ ọyị ma mebe ajọ ife ịbụ ajọ ọyị gbabalị ọsọ ife nna bụ ka mbụ na-ekwu ekwu ụfọdụ niile gova ji asụ abịa maka na ajọ ọyị na-etu iti ya aba etu enye ọchịla ọsụwa etu enye m udogwu ekwe ekwe etu enye m ọnọ n'igbo akụkụ ọnọ n'igbo ego ụmụ nwanyị wekalịa n'alụ ma mgbe ego gị agụ ụmụ nwanyị amagbaghalị gị ọsọ ịbụ ajọ ịgbabalị ọsọ mụ na chimelele ka m na-ebe ewu chimee ewu chimee ala chimee ala chimee egwu dike egwu dike egwu dike egwu dike mụ na chimelele ka m na-ebe mụ na chimelele ka m na-akwa egwu ebube dike egwu ebube dike ebube dike someje ebube dike dumana oyi nsi n'ụlọ ọgwụ ka esi eme Lise emekalụ m mụ bụ Chukwu Ebuka n'ebe anyị lọju ị na-anụ ka mụ na-ebe oho Olise emekalụ maka nwa afọ nwanne m Chukwu Ebuka ị na-anụ ka mụ na-ebe oho ọgaranya mbụ Igbo ologwu ukwue na Olise emekalụ m na okpu ọzọ nwanne m ebe anyị lọju mụ na Chimelele ka m na-ebe na maka mmiri amụrụ gazi nka yi akịka ya nọ dị ya n'alụ egwu Umu Obiligbo nke ụmụgbulu enyi nye aka anyị na-egwu anyị ilu ọbụna chi ya bụgo na bugo nsi n'olugo ka o si elu oyi n'olu ego osi elu ebube dike nye aka ndị ije nye nwa aka ndị ana onye bụ n'emu nne n'ụwa nọ ka mbili enu
nwa mmụọ egwu na nwa mmadụ na-egwu na nwa mmụọ ka ibile enue nya ka m na-ebe ndị ude si na anyị ya adị oyi egwu ebube dike egwu odogwu nya ka m na-eti nnekwute mmanwụ na-akpụ oyi ijele dike m dị eje ijele dike m dị anụ ọlụ obodo n'ụlọ onu m ịma na nke ikpodogwu a na-ekuka ọbụla mgbe ọnwụ na-abịa ọnwụ bịa ozigbo isochie n'anya ma gị mụ ike gị bụ na nya bụ ive dị bagbo gburegwerugo si n'olugo ka o si eru oyi ewubere ike ka anyị ga-eje mmiri gbodogwu na-akụ ebe ọgaranya nnekwute mmọnwụ mụ na chimelele ka anyị ga-eje mụ na chimelele ka m na-akwa mụ na chimee mụ na chimee ewu chimee ala chimee ala chimee hypenigeria.com. egwu ka ji ejenu ọgụ egwu ka anyị ji ya nari ive chukwu gwulu n'ọnya emeri ọgụ egwu ka anyị na-etiri ji m amalise nya ka anyị ji ejeri anya na n'ụwa olise anya na n'ụwa ochimu anya na n'ụwa anya na n'ụwa olise anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na-anụghị egwu n'ala anya na n'ụwa olise anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na-anụghị egwu n'ala ịma na Umu Obiligbo abịagogo egwu anya gbanya ka anyị na-ederi n'elu n'olu n'ikosi akọ nwa afọ n'ọkwa mmụ na-ekwuri ogbu ọsọ nwanne m nọ n'ọgbọ ịgba na-enwere ije m Umu Obiligbo abịagogoni anya na n'ụwa olisa anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na n'oge egwu na-ararị anya na n'ụwa olisa anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na n'oge egwu na-ararị anya na n'ụwa olisa anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na n'oge egwu na-ararị evulu Umu Obiligbo abịaghị egwu anyakwanya ka anyị ji ejeri ịma mfe na-efe na ife na-efe lili na nwayọ nwayọ ka anyị ji etili egwu amaliselili amalise nya ka anyị ji ejeri
ike n'egwu gosi aranụ Umu Obiligbo abịagogweni amalise n'aka anyị na-etilizi Ifeonye ga-abụ ka nna ga-abụ nọ Ifeonye ga-abụ ka nna ga-abụ ị na-anụ ka mmụ na-ekwuli onye ya akpata ego iwu bụ na nya bụ ego ya abịala na-ekenu n'aka dị ekpuchi ọnwa ị na-anụ ka mbụ na-ekwu Umu Obiligbo abịago egwu anyagwanya ka anyị na-etirizi Ifeonye ga-abụ ka nna ga-abụ nọ onye bụ chiriri asị m onye m ire echi ga-abụ n'uri ịmala ibe chi ga-abụ ajụjụ ndị aka mmụọ na-ajụ ịmala ibe chi ga-abụ n'uri egwu anyagwanya ka anyị ga-eji gwube ịgbanekwechi Umu Obiligbo abịagogweni anya na n'ụwa Olisa anya na n'ụwa Uchimu anya na n'ụwa ị na-anụ ka egwu na-arụ anya na n'ụwa Olisa anya na n'ụwa Uchimu anya na n'ụwa ị na-anụ ka egwu na-arụ anya na n'ụwa Olisa anya na n'ụwa Uchimu anya na n'ụwa ị na-anụ ka egwu na-arụ mgbe anyị nọ nkịtị ndị mmadụ na-akọ ọnụ basị na anyị bụ ọsọ aka na anyị abalọ ulu chacha mgbe anyị na-eto n'ogbe ndị mmadụ na-ekwu ajọ okwu fa wee jizọ na menụ na-apịkọ mgbe anyị jichake ndị niile bụ n'ogili asọ wetego n'ogili lacha ivugo ka ụwa si adị onye na-agba onye ala nwere ike apụta echi onye ala ma kpata ego ịnafọ ka ụwa si adị onye na-agba onye mgbu nwere ike apụta echi onye mgbu ama kpata ego mgbe a na-echọba ilu onye kpọrọ ọsọ aka nwere ike apụta echi ọsọ aka ama kpata ego nke nwa chọba ilu ngwa gịnị ya edozi onye bụ ọsọ aka ngwa gịnị ya edozi onye bụ onye ala ngwa gịnị ya edozi onye bụ onye mgbu ajụjụ n'aka mmụọ na-ajụ nọ n'elu n'olu egosilu ife mvọrọ n'aka mbụ na-eti akọjọkwa na mmadụ ibe gị maka na o nwere aka ọrụ nne mmechi n'ime onye mana ife ọ ga-amụ n'iyi emegbu na nwa bọyị gị maka na ịmala ire echi ga-abụ ụwa na-eme ntụgharị ị na-anụ ka mmụ na-ekwuli kọndọktọ gwụsi egwu ike pasenja akọba ya ọnụ ị na-aka ya ọnụ ịmala ire echi ga-abụ ajụjụ ndị aka mmụ na-ajụ gị onye na-ama kọndọktọ ụwa ka alụ ya mma karịa na ọ na-ezu oli iji uwe ezigekwa ike ị na-anụ ka egwu na-ekwu akụ nwa afọ na mmụ na-ebeli
ekele mmadụ ọkwa gị nyelụ makara aka m iwesị m tiri egwu mweta ibe egwu m zugwo nliso n'ume ekene gị ịnanụ ka egwu na-abịali asị m onye achọ n'ụwa n'ike onye me n'ụwa n'ike achọ n'ụwa n'ike na nwayọọ nwayọọ ka anyị ji ebili elu onye ọbụla nwere oge mgbe oge nke gị elu ife dị mma ga-elu gị aka ozi ọmanya ka mmụ gị edebe n'ike na egwu ka anyị ji edebebe anya na n'ụwa Olisa anya na n'ụwa ojimu anya na n'ụwa ị na n'oge egwu na narị anya na n'ụwa Olisa anya na n'ụwa ojimu anya na n'ụwa ị na n'oge egwu na narị anya na n'ụwa Olisa anya na n'ụwa ojimu anya na n'ụwa ị na n'oge egwu na narị akụnetiwu ilu akụnetiwu okwu ọgwụ ego bụ nya na-achị nwanne ọbụla ịkpata ego ndị mmadụ abịaba gị nso ndị ilu ya agbalịghị ọzọ n'anya ka mba ya emerezi akụ nwa afọ nọ mbụ ma ekwuru gị ego dị mma n'ikolobịa ego ibe amaka ịna n'ugwo n'ugwu akụ na-etiwu ilu akụ na-esi obi ike ogbu ọsọ nwanne m ịna n'oge egwu na-arịrị egwu anyakwanya ka anyị na-etili ji n'eke nakwa egwu ka anyị na-ediri amala welele ka anyị na-edegebe ịkwa na-ekwedozi Umu Obiligbo abịa gobeni anya na n'ụwa Olisa anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na n'oge egwu na narị anya na n'ụwa Olisa anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na n'oge egwu na narị anya na n'ụwa Olisa anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na n'oge egwu na narị Nchimwe enchime n'olu ego selu n'ụwa m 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 obodo egwelugo na ịgba n'ibe ego na-eme ndị elege njenu ehihie Nchimwe enchime n'olu ego selu n'ụwa m obodo egwelugo na ịgba n'ibe ego na-eme ndị elege njenu ehihie Nchimwe enchime n'olu ego selu n'ụwa m ibe na-enye m aṅụrị ibe na-atọ m ụtọ ihe ibe na-enye m aṅụrị bụ na egwu m ada eju eju n'aka ị na n'oge ude na-endeluge Umu Obiligbo abago n'ife bala aba abago kpamkpam ị na n'oge egwu na-araluge egwu onye gwaja ka dị jeje na ụja nwa ka anyị ga-eje n'ụwa m oyi nsịkwa Umu Obiligbo abago ife bala aba abago ị na n'oge ude na-endeluge egwu m na-eti bụ Nataluchi ịgba egwu m na-eti n'osi na Chukwu ịgba ife Chukwu kwuru na nya eme na nya nwa aka njeje n'ụwa m oyi fasị na anyị ji ọkụ eti egwu fa wee jizọ egwu m na-eti bụ Nataluchi na nya nwa aka njeje n'ụwa m oyi eji ọgwụ eti egwu ajụjụ nya ga mụ na-ajụ isi na ọbụ ọgwụ jee gwọọ anya gị na ọ ga-abụ mmụọ n'aka alaka ga mụ ji ede Osinachi ego mụ na-etila ala Chukwu ego mụ na-abata n'ọbụ iyi Umu
Umu Obiligbo abago n'ife bala afa abago ị na-anụ udere ejekwekwe ego mụ na-etila ala chukwu na nyanwa aka m na-eje n'ụwa m ichi m nwee ntime n'olu ego si lụrụ ụwa m ichi m nwee ntime n'olu ego si lụrụ ụwa m obodo ekwelugo na ịgba n'ibe ego na-eme njeleke ndị elu eyie egwu onye gwanya gị anyị ji apa na nyanwa aka ndị eje n'ụwa m oyi Umu Obiligbo abago n'ife bala afa abago kpamkpam ị na-anụ gị egwu na-aralụ gị ịma mfefe na-efe n'ife n'ife egwu onye gwanya gị anyị ji eje na nyanwa aka ndị apa n'ụwa m oyi ife Chukwu kwuru na nya emelu gị egwu onye gwanya gị anyị na-etilu gị ife nnekọla ebe ọ na-adị na nyanwa ka m na-ekwu n'ụwa m Umu Obiligbo na-etisi egwu ike agwụ nwa ọnọgwa mbụ na-ehue ogbu ọsọ nwanne m nọ n'ọgbọ ị na-anụ ka egwu na-aranụ Umu Obiligbo abịago ka egwu ọgwanya ka anyị yi eje ntị m nwee ntime n'olu ego si lụrụ ụwa m ichi m nwee ntime n'olu ego si lụrụ ụwa m obodo ekwelugo na ịgba n'ibe ego na-eme njeleke ndị elu eyie Umu Obiligbo abago n'ife bala afa abago kpamkpam ịnọlọkụ uderige na-edeluge amala welele ka anyị ihe deluge ịma mfefe na-efe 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 ihe anya na n'ụwa Olise anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na-anụgo egwu na-ara n'ihe anya na n'ụwa Olise anya na n'ụwa ochimu anya na n'ụwa ị na-anụgo egwu na-ara n'ihe hypenigeria.com. Igbo bani n'ọbụ chi na-eme ihe unu abụgo n'ọgwa Chukwu na-eme ihe ọkwa ịma n'aka alaka na-edu ibe Chukwu gwụrụ n'ọnya ya emeluge ewumehe ụwa niile bịa n'ụbịa solonụ ka anyị jee kene Chukwu ọgwa ekene ka anyị na-enye eze onye gozila akalaka m ewumehe Umu Obiligbo abịagogweni akụ nwa bọnọ mụ na-ekwu ogo mụ na okpu ọsọ nwanne m wewanada nsị ya ewumehe ewuchi m ewumehe ka anyị ga-ene Jehova ọ bụ onye nyere anyị
onye kere ụwa niile ka anyị bụ onye agha ya enuwe ọgwụ onye nyere anyị ndụ onye gozila akala aka mee ewumeghe ọgwụ ekene ka anyị ga-eje oho be Chukwu ka anyị na-eje ewumeghe ivomelụ n'ime ndụ m ọlọnya ka m ga-eti m haleluya n'ime Chukwu ụzọ na-adịla ha nsọ gị n'enu kasị enu mbaba n'enu kasị enu ọha na eze bịanụ ka kene ya ewuchimeghe ịma na Chukwu hụrụ anyị n'anya onye dị ndụ bịa kene Chukwu onye dị ndụ nya kene papa ụfọdụ bata jenụ nwale rue machi va nwụọ ịmafa gbalọ Ista va gbakwulo Disemba ọzọ ma mụ na gị anyị bata jenụ nwale n'ọlue Disemba ma anyị anwụla nwa ncha uwe ọ bụ na ezi omume anyị ka nke ndị nwụrụ anwụ onye dị ndụ nya kene Chukwu ịnanuwe owe ewume ewuchi ọrụ Chukwu na-enye nwa ịnụlụ ya nwanne m n'ọlọ Chukwu na-enye ego ịnụlụ ya nwanne m n'ọlọ Chukwu na-enye di ịnụlụ ya nwanne m onye mere mma bịa kene ya ịnanuwe owe onye bilibe ya bili onye bilibe ya bili ịnanụ ka mụ na-ebe ewume ewuchi m wiwana na nsị ya ka anyị kene Jehova ọgwụ onye nyere anyị ndụ ka anyị bunye aha ya enuwe ewume ka anyị tụbara nọ ya mma mma onye nwere Olisa Chukwu m n'ụwa ọ ga na-eje nabata ụgwọ agaghị akpọ gị ife agaghị afụ ka ofu ilochua gị na mba ya nwụsịsị bagwuọlụ gị ọgwụ na mba ya nwụri ọkwa ịma n'ọkwa Chukwu na-edu m ewume ewuchi m njimeghe akụ nwa afọ n'ọchị na-edu m ewumeghe mụ na okpu ọzọ nwanne m Umu Obiligbo abịagokwe ịnanụ ka mụ na-ebe oji Chukwu na ojikwa ife dị mma oji Chukwu na ọkagbula alụ mma ewumeghe onye mere mma bịa kene Chukwu ọnụ m na-ekene gị ibi melụ nya ka mụ na-ekwu ịbanugokwa mọchụwalị jevu mmadụ ibe gị ebe va nọsị n'ọnwụ vadịlọsị ndụ ma ncha uru ma gị kwụ onye dị ndụ ịnọ na-akpọli chi gị maka na ịkpatala ego ụwa chacha ụwa na-esili gị ike jụka n'onwe gị ajụjụ ndị afọ nọ mọchụwalị na va bụlọgbu mmadụ ibe gị ma va nọsị n'ọnwụ onye dị ndụ nya kene Chukwu ịnanuwe owe Igbo banye n'ọgwa chi na-emeghe Igbo na anyị na-achụsi ego ike ma anyị na-agbara ọnwụ ọsọ ịgbabara ọnwụ ka ọnwụ ji abịa ihe nwanne m ọnwụ na ndụ dị onye nwe ụwa n'aka ịnanụ ka mụ na-ekwu onye dị ndụ nya kene Chukwu
onye bilibe ya bilie ewumee owe onye bilibe ya bilie ịnanụwe owe ka anyị jezutọ ịmọma ọbụ ụga ka anyị na-eje ma nteje abụọ ka anyị si eje anyị nwere mmadụ n'ụga ewumee owe ọ bụ onye ka anyị ga-eje ndị ụga na-emesiri ike oke osisi akwụ ata niile ị na-anụkwo nnumeyi owe if hygienus mbọ ọnụ oke osisi akwụ ata niile oyime ebe kwue dike nke izizi n'ụga mbelede nyeli dike ma ọkwa mbelede ka nya gị ede ị na-anụkwo nnu oji moto eme ọgụ odo ewumee mbọsị m bịara ibe ebe kuwe ịmụ ibe o ji melụ m ọjị o wetalụ m ọjị tinye 50,000 n'evele ọ gbasọ maka ego ọjị m nje ka njụ ọnụ ya ajụjụ ọkpọ m Chukwu ebuka nke a ka bụkwa obele na mbọsị ọzọ mmụ ya abịabi ya na mma ebu ụgbọ wee na oyime ebe kwue dike ị ga na-eje nabata ụkwụ agaghị akpọ gị ya ehi ife agaghị afụ ka ụfụ ilochua gị na mba ya nwuhe ee owe bagwụọlụ ka ọgwụ na mba ya nwụsịsị ịnanụ ka mmụ na-ekwu oyime ebe kwue dike Chairman CEO Haglink Communication and Haglink Furniture Odogwu na nnukwu nnụnụ oyime ebe kwue dike ya na odozi akụ ya Chukwu ji wee chọọ ya mma ezi nwa Tony ya mbọ ọnụ ogolimalụ obi dị ya obodo na-enebe nwaanyị dị mma n'ilu di ya ezi nwa Tony ya mbọ ọnụ ọnụ m na-ekene gị ị na-emetọ ọyị m mma ee owe ebe kwue dike esi mụ ke na ọyị ya ka mbala emesiri ike ndị ụka na-emesiri ike Umu Obiligbo ekwubegwe ị na-anụ ka mmụ na-ekwuwe ewumee owe ife azụbụ ike ọkpala ọka nna nyelugo n'ụka ebe kwue dike si mụ kene gị ewumee owe nna nyelugo n'ụka Chairman CEO TRW Stock Brokers Limited ị na-anụgo nnume odogwu nna nyelugo n'ụka ewumee ewuchi m ewumee owe oyime ebe kwesị m ke na ọyị ọzọ Nze Francis agba nna bụ enyi na ụga nna gị bụ enyi ọkụ ụga ka m gị si eje owo ee uwe Nze Francis agba Chairman Flanktoner Steel Company Limited ewumee owe nna bụ enyi na ụga ọnụ m na-ekene gị owe ibe nji cheta ndị ọyị m ọma ndị na-efe eluchi m vaso Chukwu n'azụ ife agaghị abụghị ụfụ owe ee owe
Plenty, si nesi pensi, si na kalene ya alụ.
na-akpọ chale chale bịale mgbose inuo Igbo ịgbamuo ebe chali na-ejide elega Okechukwu wee wale ọsọ mwebulu obejiri bịaba ịbụkwa n'ebe ọgụ na-eme ọgụ wadịlọ mma Igbo ọgụ niile obejiri bịaba ka okwu wee elega nza ịgba eyiye Chukwu mgbo eyiye o wee gbuzi anya bụ mma bụlụ n'isi chale nchimwo eyiye egwu eyiye o gbuzili nya bụ mma bụlụ n'isi chale chale wee jebe ibe ịbụgokwa ibe ọgụ na-eme ọgụ adịlọ mma ma ncha Okechukwu etibe mkpu ewuo nuchimwo ewuo nuchimwo ewuo nuchimwo ewuo timwo ewuo nuchimwo ewuo gwene mụ chale ewuo nuchimwo ewuo gwene mụ chale ewuo nuchimwo na kedu ka mụ ya emede ewuo nuchimwo emeketa ọwali ọsọ ndị mmadụ wee chụọ n'ihe ọsọ Igbo ịbụkwa n'ebe ọgụ na-eme ejidela Okechukwu mmụọ agboro wee kụgbu enye egwu mmụọ eyiye ịgba mmụọ ọgụ welie isi chale igwuwe isi Okechukwu ibugokwa ibe ọgụ na-eme ibugokwa ibe ọgụ na-eme ọgụ lele ọgụ adịla mma ma ncha ọgụ lele Igbo ọgụ adịla mma ma ncha ejimwo eyiye ejimwo eyiye alele ka mụ na-ebe egwu m ka mụ na-eti nchimwo eyiye Igbo ewuo nuchimwo ewuo nuchimwo Chukwu na-ekwe n'ime ewuwe m Chukwu na-ekwe n'ime ewuwe m ewuo nuchimwo ewuo nuchimwo Chukwu na-ekwe n'ime ewuwe m Olise na-ekwe n'ime ewuwe m egede ka mụ na-eti oho Chukwu na-ekwe n'ime ewuwe m akwa lele ka mụ na-ebeli chi Olise na-ekwe n'ime ewuwe m Olise gị ka mụ na-agwa oho Chukwu na-ekwe n'ime ewuwe m Abịa Igbo ajọkakwa njọ Chukwu Olise na-ekwe n'ime ewuwe m ndụ mụ rene gị n'aka oho Chukwu na-ekwe n'ime ewuwe m ibe ikwulu ka mụ na-eme gị Olise na-ekwe n'ime ewuwe m njeke njeke nje iwe nje Chukwu na-ekwe n'ime ewuwe m ọ bụ ijele ka mụ dị eti n'egwu oho Olise na-ekwe n'ime iwe ịgba na-ekwe n'ime ịgba na-ekwe n'ime iwe ewuo nuchimwo ewuo nuchimwo Chukwu na-ekwe n'ime ewuwe Chukwu na-ekwe n'ime ewuwe ewuo nuchimwo ewuo nuchimwo Chukwu na-ekwe n'ime ewuwe m na-ekwe n'ịgba mmụọ na-ekwe n'ịgba Chukwu na-ekwe n'ịgba mmụọ na-ekwe n'ịgba Chukwu na-ekwe n'ịgba mmụọ ekene ka mụ ji eje toroloko ịgba mmụọ igegege mgbe iwe egwu nwoke oto eze Owere ka mụ na-eje o na-ekwe n'ịgba Chukwu jefochi ido ka afe jeratu ka mụ na-akpọ ọka aka ọdị na nwa ezi Owere ka ndị site o na-ekwe n'ịgba mmụọ na-ekwe n'ịgba Chukwu dọkịta ọsọ obi ọra ya obi ọkụkọ
n'isi ife dị chukwu ugo bịa kene ezi ava ka egụwa nna m ụlọ ezi ava nna ọgwa ka ndị sete o chefu Dr. Sam Ndụ ọnwa na-etila ala n'ogidi ọnwa ogidi bịa kene ugbo na-etu n'ili ga ọnwa na-etila ala niile keleke iwe dọkịta Ndụbụisi aka na-egwu oji nna ka mụ na-akpọ nwa igwe aka na-egwu ọra ukwu ka ngị sete o ifasolo amaobi ichiechi kelụba aba aga n'aka ndị sete o ndị ọma ka mụ na o efugọdị abụwe abụ nwa echeta nna na nka ka ndị sete o pele nwe otuwe omenka hụrụ anya akpa aka n'aka ndị sete o ibesi ike chọrọ ime ọyime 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 ibesi ike chọrọ ime nze aza nwe osu obuzuru alụ n'ọka bịa kene ọkwọka ka ndị sete o chefu ntu oyi nwokoyo okwula ọla n'ihi na bịa kene abatete ka ndị sete o nwa mụrụ na mma na abatete ọnụ mụ na-ekene ọyime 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 nekenu n'elu n'ikosi eme m obi n'igwe nuge n'ọnụme ehihie na ndị na-enwere ego na-eme ojukwue olisezanụ ebele ji mwe akwụ nwa ogbenye n'elu galụwe jukwue n'ime mmiri otu osisi dị jukwue akwụkwọ nsọ nya ka mmụ dị eje eji nwe ivi kwulu ka mmụ na mwetigwegwe ume ewuchi m mwetigwegwe ume ewuchi m jukwue bịale n'ọkwa chi na-emeze ebe ụwa na-esi na chi ọkwa ịmanụ Umu Obiligbo abịagokwe bịale n'ọkwa chi na-emeze ego oyimụba si na chi ehihie ewume ewuchi m jukwue Umu Obiligbo abịa egwu Chukwu gọziri agọzi ihe okokoko n'ihe akụ nwa vọrọ m na-ebe ihe okwu
ọsọ nwanne m na-ebe ehihie mmadụ emegbu na mmadụ ibe ya maka ego maka na ọ bụ chi na-enye ego ịnụgo oyi ụwa m nwa onye nwe chi ụwa m nwa onye nwe chi na onye imegbula emegbu nwekwere ike imesi wee kasịa ụwa m nwa ka m na-ebe ihe mmegbu na-eze nwanne m ebe onye ga-abụ nwanne n'ọkwa nya ga-emelili mwetigwegwe ume ewuchi m nwekpọkwakwa olise kele ụwa ya jukwue obejili odogwu ka m na-ebe ịgba m egwu gwegwe onye mechie ihe ụmụ Igbo unu ka m na-agwa onye nwere ego bigo cheta nwanne gị nugo ịmakwa n'ụba si na chi ehihie egwu ụwa n'ọkwa chi na-enye ego ahịa ogogogogo ahịa ogogogogo uwei ewume ewuji ịgba mmụọ ka m na-eti akwa lele ka mụ na-ebeli nji nwe iwe kwuru ka mụ na-eme o nwere owu akịkọ m ga-akọrọ unu akịkọ maka Chukwu nọ nso onye fụrụ nwogbenye n'enu biko nyere ya aka ụwa m nwa onye mechie ihe emegbukwa na mmadụ ibe gị maka ego n'ebe ụwa na-esi na chi inugo ana m egwu egwu na-agụ ụmụ Igbo ịmakwa n'ụba si na chi juguwei chi anya dị n'ozuzu n'elu n'ebe anyị emela ngị ma ncha inugokwe ụwa m nwo ka m na-ebe ụwa m nwo ka m na-eme evi na-enwere ọdụ ọkwa chi ihe na-enyere ya aka ebe ụwa na-esi na chi inugokwe o nwere nwa nwoke akpọrọ Chukwu nọ nso amụsịrị ya nwanne ya enwere ego ehihie ọlọgwụ akwụ ka nne ya na-ele ọ bụla ebe ji eli nnu ụwa m nwa ochie nọ nso ehihie ụwa m nwa ochie nọ nso ewu mgbe ọ dị arọ ise ovu nwanne nne ya wee welụ poizin gbuo nna n'usu maka gịnị ka o wee kpakọla anya ibu ga-etu o si adị ya ọ telọzi ya ka gwasị ya nna Chukwu nọ nso nwanne nna nọ nso nke ji poizin gbuo nne ya wee bịa wee chụọ nọ nso na nne ya ibu nwogbenye metụ ya nne nọ nso wee kpọrọ nọ nso wee gbapụga ọsọ n'otu nkwọ otu Ọnịcha ado ibe ego na-eme ehihie ụwa m nwa onye mechie ehihie ma wee gbapụga ọsọ n'otu nkwọ wee sị ka mva yọba ahịhịa ma wee yọba ahịhịa
n'ime afịa n'otu Ọnịcha dị mee maketi Ọnịcha ebe ahụ gaba dị eli nnu ebe ahụ gaba dị asa alụwo ehihie ebe ahụ gaba na-alalụ ebe ahụ gaba dị aya ahịhịa Chukwu nọ nso wee dove nwa eji afụfụ wee mụ ịgba mbọ na-adị ya n'anya o wee bido gbara kọndọktọ si na kọndọktọ ebunye moto nyama ọ nyagidelu moto wesi ihe si ebute ego wejebe obodo oyibo na ọnya lise wee nata ego wee kalịa ya ibugo n'obi n'igwe na-alụbu ọrụ oyimụbasi na chi ehihie ọzikwa onye nwa chụburu be nne ya bụzi elibe agụagụ bụkwụzi olimili ya tata ị gaghị achụwu ebe nne ya ka ọ welu nnekwu ego memi n'aka unabuga etu osi adịghị ehihie n'obi n'igwe na-alụsi ọrụ ike mmadụ emegbu na mmadụ ibe ya o maka ego n'ebe ụwa na-esi na ji mwetigwegwe ume ewu ji m mwetigwegwe ume ehihie chukwue odogwu ka m na-ebe odogwu makwa okwuwe odogwu makwa okwuwe dike iri kwuru ka mụ na m gaisi unu ka m na-agwa onye na-enwere ego chere oge Chukwu na-emesịa na ọ ga-adị mma mgbe ahụzi emebe amalụ odogwu n'ugo naanị oge ego ga-egbuwe achake ịma n'ebe ụwa na-esi na chi mgbe gbagwagwo Olise kele ụwa chi mgbe gbagwagwo Olise kele ụwa Chukwue agwalele nyawaga na-ebe ji nwe amamihe ogo ọ na-abụ ụwa tụgharịba mmadụ ọ dịka uwe ya agụgo onye nwere uche n'enu ga-ama na ọ ga-adịgide no condition is permanent if you have been chosen by God to be great surely ọ ga-emelele unavugo na mụ na chimseje n'akala aka m ka mụ na-emelụ nchimwe onye ya enwe ego ya enwe ego mwekwulo ka larị I believe in future ọdịnilu ife dị n'ilu dị nnekwu my brother have faith in God maka na onye dị ndụ ya akpata ego isekpulan biko ya ọba Chukwu ogologo ndụ na-alụ isi ike onye dị ndụ nwere olileanya na-emesịa na ọ ga-adị mma onye ọbụla ga-enwe akụkọ ọ ga-akọ ma ọ bụ na ọ kpata ego onye na-atala afụfụ wee kpata ego ọ dị ama etu esi eme ego emekwana na mmadụ na-anọ
nọ n'ogbe wee sị na ọma mkpata nwa ego maka na onwe nwụrụ aka ọrụ. Ụwa m nwe onye nwechie onye ifuru n'ogbe nwekwara ike ọ na-apịkọ ife ọya eme wee bụrụ mmadụ. Iche na ọ nọ nkịtị echi ọma kpata ego. Ebe ụwa na-esi na chi ọ bụla na mmadụ na-apụ abata bụ na ọ na-akpata ego. Ụfọdụ ndị na-ejebe ọrụ ime onye nọ n'ụlọ amaghị ya mma. Ụwa m nwechi na-eme ebe ụwa na-esi na chi. Onye chọrọ ọganilu mmadụ ibe ya ebe ọma na-erute ya nso. Onye na-achọrọ ọganilu mmadụ ibe ya ebe ọma na-agbalị ya ọsọ. Unabugo na mụ na-achị mseje ịmakwa na ndidi bụ ije enu. Olise kele ụwa chi m, nwekpọkwakwa Olise kele ụwa chi m. Jugulote ndị niile na-ahịa ahịhịa gbanwe ọnọdụva kaba solibefa nwere. Jugulote ndị niile na-achọ nwa nna were ezigbo nwa gọzie fa. Ụmụ ikolobịa na-achọ ego Chukwu nnekwu ego gọzie fa. Ụmụ agbọghọbịa na-achọ di Chukwu ezigbo di gọzie fa. Chukwu na-ekwe ndị niile na-agba mbọ Chukwu tụọlụba ọnwụ ike dodo. Chukwu gọzie m ochi m iri kwulu ka mụ na-eme. Amala nzele amala nzele amala nzele amala nzele nze nze amala nzele amala nzele nze nze amala nzele amala nzele nze nze amala nzele. Ewu mee ewu chi m n'akara aka m ka m na-emeri njimwe ma ọ bụrụ akwa ka onye ra na-ede ịma n'ebe ụwa na-esi na chi. Anyị anaba ewuwe ọ bụ n'aka anyị na oro. Ewu mee ewu ji galụ m njimwe amamihe ogo. Chukwu nna biko n'ime akele ị na-afụkwa ibe na-afụwo. O nwere onye ya n'ụmụ ma ọ bụ n'oge ihe ala Chukwu ọ sịkwa ofu chi ka anyị na-ekpeli. Kedu ibe anya mụ na-afụri egwu ọgwụgwọ nsọ kwuru okwu wee sị na mgbe ikpeazụ n'ibe ya emebe nweli mgbe ebidole n'ụwa a na-ekwu okwu wee sị na anyị nọzi n'ọgwụgwụ na
onye nwere oge ma ncha obu nwoke kwuru okwu wee sị n'ụwa na-achọ mmebi n'ive nghọta n'elu ụwa bụ na onye nwụrụ na nke ya agago obido ụwa n'isi mmadụ egwu agụ ewu mee ewu chukwu ewuwo chukwu ewuwo na-egejereke na-egeje Igbo na-egejereke izuka mana na-eji oreke Naijiria na-atụkwa n'ime egwu n'obodo anyị na-atụzi n'ime ụjọ ọ na-abụ ka mgbaba ọsọ ọ na-abụ nne dị ka mmụ ya akwalitebe ọ na-abụ ka ntibe mkpue ọ na-abụ onye dị ka mmụ ya akọsavali eyi alili o lili na-ekejereke izuga mara nneji na kedu ka mụ eme ọ na-abụ ka nkwaba akpụ ọ na-abụ ka nkwaba akpụ ọ na-abụ ka mbebe akpụ Olise zọba anyị ewu mehi ewu chukwu agbalele nya ka mụ na-ebe ewu chi m agbalele nya ka anyị na-ebe na-ekeje ewu chi m ịgba m ololo ewu chukwu na-ekeje na-eke izuka mma na na-eji obodo ewu chukwu na nnukwu n'ume ewu mehi ewu abịazịa nọ n'ime obodo ọ bụrụ igwe ka mba na-asụ egbube ndị na-enwere ego adali mmogbenye egbube n'ụlọ chukwu na-emeze na a na-esiri ihe ngọwụ nchụwa eze na-abọ eze na-aba n'echi n'ofu a maka na ibulu chi gị ụzọ enyi gbagbu onwe gị n'ọsọ chi gị gbakọta ga-azụo nse ka ezue ga-arụwe na-ekejereke ịgbamolololo na-ekejereke izuga mara na-eji obodo Naijiria ka mụ na-abụ onye chetụ n'ibi ya chetụrụ kilo na si wee naba eziokwu ka mụ na-ekwuo abịa sị na ndị ọcha nwere nta nwee imo ma ọ dịzibe anyị na-enele ya anya anyị na-emeli ya mma ịbatanụ na Naijiria ọ dịka ụwa na-achọ mmebi ive akali ya akịka livibi elu na-ekejereke na-ekeje Igbo na-ekejereke izuka mma na na-eji ogwu ahịa dị n'ụlọ aka ya dị n'ezi ahịa dị n'ụlọ aka ya dị n'ezi ọsọ tụba gị be nna gị ọ na-abụ nne dị ka ngị ya agbalidebe oke ike nọ n'ụlọ eke emeketa nna ya ajụkwana ya ajụjụ na-ekejereke ịgbamolololo onye si na nya ya azụ ala ịzọgata na na-azụ aba ndụ gị isi anala Igbo lelike eziokwu ka mụ na-ekwuo na-ekejereke
abụọ n'anyị na-ekeji oke solu ngwele nwa mmiri ọgọkwanụ ngwele ya gọkwanụ oke Chukwu Chukwu ndị nne nwanyị ya bụ abụ nwa mmadụ eweli eje wekụbasị asị m nọ na dị mma ndị nne nwanyị unu ka mụ na-ajụ oyi na-egeje na-egeje omibe jiregwa ọfọ omibe jiregwa ọfọ ọkwa ọfọ ka mụ ji eje eziokwu ka mụ ji eje eziokwu na-agba agba na ntị mụ ya ma bụrụ udo ekejerike ekeje Igbo eziokwu na-abụ inu na ntị mụ ya ma bụrụ ndụgbe okwu asị bụ nyanwụ ụtọ mana emesịa ma bụrụ ọnwụ edekwanele mmadụ ije azụ ka iwe chukwu onye n'ọkwa ejikwanele ịnọ n'ọkwa o mesibe ndị mmadụ ike ọ dị onye mali ma echie ọ dị onye mali ma echie na-ekejereke na-ekede Igbo na-ekejereke izuga mara nnejo ewume ewu Chukwu na-ekeneli m ogbenye aka ụfọdụ nọzi n'ime nga maka na be nwere mmadụ n'elu ụfọdụ kebola ebubo wele ebubo wee gbunu ebe anya ụfọdụ ka nnala ibeba maka na be nwere mmadụ n'elu Chukwu ewuwe Chukwu lote ndị nọ n'ụlọ ọgwụ ndị che na nke agago ndị che na mba ya uwe Olise bịa biko zọba anyị Olise bịa biko zọba anyị o na-ekejereke osita dịba mma o nwanne m nọ dịba gbogboli Chukwu akwalili ewugwe m ogbu ọzọ na nnukwu omumu nwanne m na nnukwu omumu egwu anyị ka anyị na-eti ibe Chukwu kwuru ka anyị na-eme n'ifu bi na-emela ọba ya ka ọba na-emela uri eme na-ekejereke ịgbamolololole mbọsị amụrụ dike na mba Igbo ka amụrụ iriye n'ọlọsụtụ dike n'odogwu Obiligbo ka mụrụ azụ kereke n'ọbụlọ ka mụrụ na-ede n'ọbụ ive nọ mụ n'ime ozi ọma ka mụ ga-eje ọlụ mụ ka mụ na-alụo ma mụ emesịla ọlụ mụ ma mụọ ya n'ala anawo na-ekereke ịgbamololololo na-ekereke Chukwu ewuwo anyị egbula egede panye ka anyị jezu totogwu ekene ka anyị ga-eje nwa zọji akwụọ n'ume ekene kiye ọbịa bụla abụ ọbụla obela ọbịa n'ịma ntu mgbịlịgba odogwu nwa zọji akwụọ n'ume ekene kiye nwamba ga na-ebotete abaga na-ebotete Chimgozie mana onye nwa zọji akwụọ n'ume ekene gị ọzọ agụ owulu odogwu kpakpando na-ebotete Chimgozie nwana onye nwa zọji akwụọ n'ume ekene gị ịna nnukwu n'ụmụ nwa zọji akụ kpakpando na-eme ya na-eke jenu na-eke anyị egbula ekene wee jebe
ka anyị na-eje ọ na-abụ ebe kwue dike were ọsọ wee bịa mberede nyiri dike ma ọkwa mberede ka nna ji ede ọ bụ onye ka anyị na-ekwu eyi ndị Igbo niile Chief Dr. Sahajinus Mbọnụ ebe kuwe gị ka mụ na-akpọ oyi ị na-anụkwo n'ume ebe kuwe gị ka mụ na-atụ Chairman Handlings Communication Company Limited Chairman Handlings Furniture Company Limited ọzọ ọkwa ụga ka ngizi eje ebe kwedi ka ọnụ mekene ọnụ ụga ebe kuwe ọnụ mekene gị ọzọ na-eke jenu n'eke ụlọgwu ekene ka anyị eje ike nga anị ọcha ogbu ebi eze anya agwụ oyi na ana agbụrụ niile ọ bụ onye ka mụ na-ekwukwekwe ike nga anị ọcha ike ngonume kene gị ihe ike ngonume kene gị ihe Chief Dr. Sir Franklin Anazodo ike ngonume kene gị ihe ike nga anị ọcha na ana agbụrụ niile Chairman Franklin Marbles Nigeria Limited ike nga anị ọcha ike nga dịle omume kene gị ewuchi m ike nga dịle omume kene gị na-ege ejenu n'eke na-ekene egwu m ka o si ara ọkụ ekene ka anyị ga-ejekwekwe ọ bụ onye ka anyị na-ekwu oyi mkpume ọnụme kene gị mkpume nke izizi na na-akpa niile ọ bụ onye ka anyị na-ekwu Izuchukwu odogwu nwa nene ya Chief Izuchukwu Okafọ mkpume gị ka anyị na-ekwu oyi dike n'ụtụtụ mkpume ọnụme kene gị mkpume nwanụ odogwu na n'ọba Ogboko Chairman Bengalazi Group of Company onye ọba Ogboko yi onunu na-ekene gị na-eke eje nneke ewume ihe wuchukwu anyị ewere ịzaga wee jebe anọ ọba ka anyị na-ejekwekwe onye ji ịzaga wee bịa nnete bụ odogwu nwa nọ na ya ewuchi m ọkwa ekene ka anyị ga-eje Honorable Sir Eugene Mba ọdịna nwa ọnụme kene gị ọdịna nwa wee kwụra na na-aba niile ịdị na nwa wee kpara ike na-akarị ego nye aka gị na-eli oyi ọdịna nwa eli akụ oche nwa ewu ọnụme kene gị ọzọ na-eke eje na-eke eje Igbo na-eke eje n'eke izu ka mma na nneju anyị azọla ijele wejeve ọzọ ụbụlụ ka anyị na-agba mmanwụ ka njezu tọghị m ndị nwọlụva ka anyị ga-eje Chief Benjamin na Linze ayala ihe gị ka anyị na-ekwu ezu nwa ikolobi odogwu n'ọzọ ụbụlụ niile ayala ya kwue nnekwu ibe nya ka anyị na-eme ị na-anụkwa lilie nyabụ ibe nya ka anyị ji akpọ mmọnwụ ayala ya odogwu nọnume kene gị na-eke eje n'eke ngaraba debule omujere Enugwu na-eke n'ugweligo nne ka mụ na vanibe nna m ka nje zute nna m egwu anyịnya ka anyị dị eli Chief Akụ nwa Vajana Obiligbo nke ka anyị na-ekwu oyi